eziokwu bụ na Nmiri Eweilo Emeka Nwakalụ otu ịnọkịta na ị nweghị ike ịgụ your history of your life in dibieship with that ya ị ga-akpọta m afa ịma na ịdị ụrụ now gị nwezie dị ugwu kịtazi m na-akpọzi gị na fonu ị na-agwa ụmụ ọrụ pik we my call ha ga-agwakwa gị na ọ bụ onye dị otu a na-akpọ imegoro nye m your private number ka m ji kpọkwa gị ị na-ebizi my call ị na-abasụ my call ị na-abasụ my call ị na-abasụ my call send a message na WhatsApp cha ime ntị ka ị nụghị ya kọmentị ya na ya comment section so na ana m akpọ na enwe ihe dakpuru m na biko na o respond back to me gị sị m biko n'iche enwe onye kwesịrị isi na inwe nọmba ya ọnwụ kwesịrị my number suppose ịdị inclusive na nọmba ndị na-eji hosi echejena m follow several times mana still I still return my old friend number Obidi Ofo ha aka ji nọmba Chinakara Mokwu ha aka ji nọmba ha Keletu Chukwu Amago ha aka jicha nọmba ha Agụ na-eche ibe n'Enugu aka jicha nọmba ha mena ha aka na-ekwucha na fon ọharaeze ndị Igbo ekene m na onwere egwu a na-agụ m sị onye mejọrọ gbaghala na inwe nwanne elu n'okpokpo amachọrọ m ka esi agụ nyebe egwu achọrọ ka esi aga biko na geenụ ntị na ekwu m ekwu sị na ihe anụnwa na-apịtọsị ihe anụnwa na-apịtọ this issue of going back to the root anụnwa na ọ ya ebute nsogbu ihe ọbụla emegide na tibeli ya ekwulu n'anya ukwu ọkịka I want to prove that I can do it better n'onye nsogbu onwe ihe this guy kwuru na vidio anụ ọ na-akọwasị ihe Nmiri Eweilo mere ya nkwunukwulu ịda nene ya nwa ihe m chọrọ ikwu maka vidio a amara m ka m esi wee tibele ọnụ maka asị na ebe elefant na-abụ na anụ ọgụ na ana na-atakarị afọ karịa biko ịma na elefant na-abụ kịta anaghị akwado ịnụ ọgụ na anaghị akwado gidigidi mgbe ha tinyere egbe m a na-anụba ụdị aja gidigidi achọrọ m ka mmadụ were m setụlụwa udo maka ọ bụla isi sokwa gị nyecha nwaanyị advice ịnụ nye ya ana mgbe nye na di nọ kọrọ ya ka ọrịrị ihe gwara ya ọ ya ka ọrịrị ya maka na ọ nwere nwanne anyị nwoke gụrụ egwu locomotion mgbe ahụ ọ sị nwaanyị gwagodi di ya ndị ọ jụrụ ọma ngwụkwana di ya ndị ọ nabata odogwu ka mbụ na abụ m odogwu ma na-ekwu ka o si dị m mana for the meantime na-egodo na vidio biko kaba arụ subscribe like igbe notification ga ka isola anyị na-enweta notification mgbe ọbụla m ekenekwa ndị na-drop comment. I can begin to mention your name. You guys are really giving me a good go ahead to continue what I'm doing. So no, I really believe in making a moon and making a video. And chat as well. Dubai kelekwe mono day one. Not to feel tore onye ozi m na-agara na awọ Nmiri Eweilo ọkalakụ. Nmiri Eweilo ọkalakụ na-egbari ya m Emeka Nwakalụ. Ọmụ abụ eziokwu Chineke na-ekwu. Ihe m chọrọ ikwu uwe otu o shedịrị m n'obi Nmiri Eweilo. O wutere m rinne otu isi wee kpaso m agwa n'oge ikpeazụ. O tegwu iji na-eme ihe mana asị m ka m kwupụtazie maka na ihe ji na-ekwu ya maka ndị ga-abịa sị m why did you call him on phone? Why did you go personally to him? Yes, and m akpụgo m na phone severally. Ya repeat this thing. Ịma na ọ na mmadụ topụta wuru odogwu ma ọ bụrụ ọgaranya ma ọ bụ nnekwu mmadụ. Ọ dịka enweghị mgbe ọ nọbụ na ọ dị somehow. Ihe ji na-ekwu ihe a na-abụ mụọ n'ebe a na as of 2019 19 ka m bidoro 17 18 19 ka 2017 ka m matara Nmiri Eweilo. Anyị dịkwa na mma mgbe ahụ. Mana ihe na-ewutezi m bụ na ihe eribidoro m otu a nọkịta na anụmayọ nni ọ bụrụ ego ka nna ya Nmiri Eweilo mana enwe ihe onwe ka ọ ga-esi gbajuoro dọrọ dibịa ihe dị agha ọkpọ dibịa ibe ya obie ya uche ma ọkwanụ onye ya his own idea or advice. Ọ na-eme m ndị mmadụ na-akpọ ndị ọzọ other people na-akpọkwa m
for one or two things mfu no ndị onye mmụọ ọfụma nye ya respond enwe mgbe ihe ribidoro m mkpọ ijele ụzọ gbanje na ụga king of boys ọ zara m enwe mgbe o ribidoro m ọzọ nwa mgbakwu abụ ọzọ nwa mgbakwu nke na-akụ egwu kụrụ ọrụ dibịa bago n'iru akwụkwọ akpọrọ m ya si akọwatara ya onye m advice gbakwuru m afa ị na-aghọta so mana mmiri Eweilo ihe mere m wutere m ọ gbara m anya mmiri akpọrọ m gị mgbo mmanụ na-agafu ịzara m kpọọ oke ogiri akwụ gafuru ịzara m kpọọ ka mmiri gafuru na-achọ ịgafu ịzara m kịta na enwezi ihe ị ga-ekọ na ma ọtin na everything has done and past ịma ekwuwe kịta ọ dịba ka awa anya ụfụ ka m na-ewe or something ọ ya mere ji wee gba nkịtị for very long time na the first and famous the first eze nwanyị Sobali mere na 2019 ọmụawụ first speaker ọmụa medesiri ozi ọma ọdịnala na midnight na Sobali mmiri Eweilo ama gị mgbe ebi na mud house ọ bụrụ na mba Igbo arịa m as that time anyị na-abịa anyị nọ na Igbo arịa mme na grupu m nọ na Igbo arịa m for 4 days na-ezi ozi ọma ọdịnala na Igbo arịa m o sokwu na ihe soro wepụtakwa mekwa ihe mere obodo ji kwara iwu maka ndị obodo ukwu na ha afụnụbeghị ka enwere ndị ozi ọma ọdịnala nke ha mere onwe ha encourage so ozi ọma isoro grupu anyị nọ na-eziri onwe anyị ozi ọma isoro anyị ezi mana imere invite free of charge anyị nwajiri ego moto anyị bịa na-eme ihe niile onye host anyị that time nyere aka host anyị one Nigeria one of the greatest native doctor enwere na Igbo arịa m that time obi na-akọ ya adịghị ngụ nwekwu ego ije host anyị nwekwu ego ije nyekwu ya anyị nwa gbara moto anyị bịa anyị nwa mere expensive anyị ziri ozi ọma na ori Igbo arịa m na afọ Igbo arịa m na nkwa Igbo arịa m zie ozi ọma ọdịnala na nkwa Igbo na eke Igbo arịa m nke tọchiri igwe ọkala akwafe Igbo arịa m ma invite na palace ya nke go onwe sokwuru eje mana m ji na-ekwu okwu a na-awụ ime karịa na m ihe ọfụma oke ọya m ka ewu mana ịbịa bịa ọ dịghị ka mebi na menaga nọzi na level ijizie m na-emezi anyhow last 2 years abịara m feast of eze nwanyị Sobali n'abalị ya bụ suya night there is no recognition m laruo kpọọ na fon esi ya akpọghachi m mkpọọ na fon so ha afọ ka ezi ka o si jee n'aka nkọrọ otu si jee neglect my call after me na kwusara ihe kwusiri there is ozi mgbe nke a bịaziri this year 2023 ka ekpo eziri m ebula ịghọtara I recommend you I thank you for that one ma ihe na-ewute m ụwọ akpọrọ m gị na fon severally mgbe before na mkpọrọ na fon wit nọmba m ji bụ nọmba m ji mara gị mgbo ịkachi Lagos wee lọta nọmba ka m ji na-akpọrọ ndị na-arụ ọrụ na-epiki before m jisi ike nweta gị for the first time ga-eso m na ị ga-eji your private line kpọọ m na nche kpọọ mkpọzi ego na that one no private line then ya ka ihe ribidoro m ọ bụghị ego ka m na-ebigo just that no issue dịara dibia na dibia onye omenala na onye omenala mkpọwazi ego na fon na-ebizi my call WhatsApp ọgụ he didn't reply me mmegido post na Facebook comment ya sị na I've been calling you na enwere ihe ribidoro m na ana m akpọ since na biko na aga-eso m na enweghị m fon na iji ozi my phone number na m drop your number ka ị call back m drop my number na comment section onye ọ na-achọ ịghọta ihe m na-ekwu ya gaa na comment section ọ ga-afụ ihe ndị a niile m na-ekwu ịkpọghachi m ruo ma today and mmiri awụfuo mmiri a na-akwara iwu awụfuo na oge ị na-akwara iwu awụfuo na mmiri oge mma na-akwara iwu awụfugo so ọ bụrụ na ọwa anyị nwa this Sobali na-ewu ewu kịta ọ bụ anyị nwa ka ejiri fọm the first group of ụmụ Sobali anyị nwa ka ejiri that day ka a sara gị isi meghu dada ndị ọgbanje emeghu ihe ọgbanje ndị mgbọgbọ from that day ka ị na-akpọbụ isi ruo ma today ọwa anyị nwa nọ mee ya mee the ritual before gị isi after ichichara ọzọ mmiri ana m anọ na Igbo arịa 247 mgbe ibi na mud house anyị nọgido ana m abịa n'ụlọ even dị ụlọ adakwuo before she gị bịa rụọ obi rụzi ụlọ elu na 2020 I think 2021 mana ka isi na-emezi as if na enwe ndị inweghị ike ịkọ the story of your life na ha so your life na gbasara ya dibia without me your form onye ji ya without eziokwu Chineke eji achọ outreach
anyị mgbe a bịara Igboagha m zi ozi ọma 4 days anyị nọ na Igboagha m 4 days one naira no pay us. Before mgbe ị na-adịbe influential na Facebook bịa nwee my page, ị gara my page 2017 2018 20 ị ga-afụsị mgbe m na-agbanwe vidio mgbe aka ihe a na we promote ọdịnala because of na ba ebe a osi na Imo steeti Dubai na-asọ ọdịnala asọsọ ha ama m ihe agụ nụrụ before stand ya as a traditionalist n'obodo m mana obodo ụlọ ọ dịghị like that. So ya na-eme m that time ndị mmadụ chọta m ọrụ direct ha na begu ụfọdụ mgbe ụfọdụ mkpọrọ ha bịa ma ndị a ga-agbara afa enide m bịara Igboagha m na begu idigo show off na n'udo adịgo idigo show na ndị a ga-agbara afa ndị a ga-anọ n'udo dịgodo dị nọ ya ka iruzi this level na anyị kwesịrị iso ogori ma ọmụma kwesịrị ogori na-akpọzigo ọwụkwa na mmebighị ego ọwụ na nna anaghị ihe m na-eri o ọwụ na enwere ihe m na-anaghị o ị neglect ya my call ị bansa my call ị na-epost video every day ị na-epost ma video ma ntabi Morocco ana m afụ online mana once my message ma my call gara ị neglect ya ama m enwe ihe ọjọọ mmerego na-ewutere enwe ihe mmehie ọjọọ me foto emi mana ihe nji na-ekwu ihe na public na ụka ngwa na onwe ihe maka akpọ na nge ị na-abaso my call ọ dịrọ mma ya nwe ihe ewutere m rinne echetakwara m mgbe ihe na-esiri gị ike mgbe ị na-agwa m na ị chọrọ isi na Igboagha m ga-eche ịga Lagos na Lagos ka ị nọ na ndị dibịa ka nkụ na Igboagha m na ịma meet up ịkpọrọ m that time anọ m na Asaba ịkpọrọ m that time so m na-enwe ihe ribitere m echi m from Asaba bịa to Igboagha m na begu ịkọchara m destin eso m na ị chọrọ onye ị ga-ebite ego ka ị galawa Lagos garawa dibịa na Lagos na ndị dibịa ka nkụ na Igboagha m and ịma meet up with them ngwa gụ na ebe ọ na Sabali kpọrọ gụ na mmụọ be na ọ kpọrọ gụ na ọnọdụ ebe ọ kpọrọ na ọ ga-eme gị odogwu. You followed my advice and then we can doesn't with that advice to you. You follow them, you follow it. So o wuteziri m na m na-akpọzi gị ị na-afọ muzi ama m ị na-afọ muziri ma afọ m ọ bụrụ na ịchọ ka m na-akpọ ọ ka mma na-egwa m na m akpọzi na gị na mmara ka m ga-esi were mee iji ọzọ nwa mgbakwa eme mgbe o ribidoro m ihe mere m kpọọ eme mgbe ọ na-eribikwedo ndị ọzọ our follow traditionalists and DBS ha akpọkwa enwekwe my own idea or my own solution nye ha ma otu a ihe ribido dibia ọnụ uwe ofeke ka ọ na-akpọ his follow dibia kpọta na ndị Igbo ji esi na mgbe ụfọdụ dibia ada agwa onwe n'ọkwa na oribido dibia kpọọ dibia ibe ya onye nye ya solution otu a ka a ga-esi wee gbakọta wee mee ka Igbo dị mma through tradition. Nke bụ eziokwu bụ na Nmiri Eweilo Emeka Nwakalụ otu ị nọ kịta na ị nwere ike ịgụ your history of your life in dibiaship with ya ị ga-akpọta m afa ịma na ịdị ọrụ ị ga-akpọta m afa ịma na ịdị ọrụ ị ga-akpọta eziokwu Chineke afa oke a na m afụsị egwu niile ị na-agụ egwu niile a na-agụrụ emegwe mgbe ị nọgidesị na ndị anụ nso taa mgbe aha nna asụ kelegoda so appreciate ha na dị so muzi mana before ndosipụ na ndị niile anụ na-ewu ụmụ Sabali nọ ọwa anyị nwa na-echukwa Sabali ọwa anyị nwa na-abịa na Sabali steeti ọwa anyị nwa na-akwụdoro gị that time ihe ọrụ ị na-eme mmemme ọrụ ị na-eme that time ọwa anyị nwa na-abịa mgbe ị mere mmemme chi onye ụwa chi okoko ụwa obi dị mma onye lọrọ gị ụwa ọwụ obi ji ọfọ nwa onye nwe Olisa ziri oziọma imere m invite that day ma that day ka m na-eme agwụ dibia ngwa gị na mama m bịagwu ozi my colleague nwe oyi nwe Olisa onye bịaziri sikwa oziọma majority of mmemme niile na-eme as of 2018 2019 ọwa anyị nwa na-abịa ezi oziọma 2020 ọwa anyị nwa na-abịa ezi oziọma ọwa anyị nwa na-echukwa ọwa anyị nwa na-eme na ọwa anyị nwa na-akwụdoro gị ndị obodo gị fụ na enwe nduchi from far na-akwụdo gị na-akwari ugwu now gị nwezie dị ugwu kịtazi m na-akpọzi gị na fonu ị na-agwa ụmụ ọrụ pik we my call ha ga-agwakwa gị na ọkwa onye dị otu a na-akpọ imegoro nye m your private number ka m ji kpọkwa gị ị na-ebizi my call ị na-abasụ my call ị na-abasụ my call ị na-abasụ my call send a message na WhatsApp chaa ime ntị ka ị nụghị ya kọmentị ya na ya comment section so na ana m akpọ na enwe ihe dakpụrụ m na biko na o respond back to me gị sị m biko n'iche enwe onye kwesịrị isi na inwe nọmba ya ọwụ kwesịrị my number suppose ịdị inclusive na nọmba ndị na-eji hosi echejere m follow several times mana still I still return my old friend number
obi dị ọfọ ha aka ji nọmba Chinakara Mokwu ha ka ji nọmba ha Kletus Chukwu Amago ha aka jicha nọmba ha agụ na-eche ibe n'Enugu aka jicha nọmba ha mena ha aka na-ekwucha na phone no matter na most of them are big boys now some ka nka some kakwa I still relate with them mana ngwa na onwe feel jiri na anyị nwa na onwe so wee gagharị mgbe aha eme ndị ka ụmụ Sabali mgbe ụmụ Sabali enwere ebe anyị nwa ọ bụ anyị nwa ndị anyị pụta mgbe anọ anyị be na bụ na asịra na-eme Sabali a na-emere before ka ime feast of Sabali first feast of Sabali ime na dada 2019 ka ime the first Sabali feast 2019 January ọmụa ziri ozi ọma dị ya ọ bụ anyị nwa ndị na-apụta mgbe a sa a na-emere Sabali Sadaka a na-egburu Sabali ebule a na-egburu Sabali nka ọ na mgbe i mere feast Sabali first one 2019 ka ebe egbuo efi before ji kwefe Sabali nkwa na onye ọna mere ihe ọma a ga na-egburu ya efi Igbo ihe i mere wutere m ihe i mere wute m and ịma ihe ripụtara m distin a sị na dibia bụ ịzọ ndụ ịma ana m ese ama osomentes ọ na-awa ọrụ bịara m nso na ọwa ihe ọwa ọrụ mmiri Eweilo ga-arụ m ana m ese ndị mmadụ to you 747 and nna ngwa ha so ana m asị nwunye m percentage ịnọgidebe so m na ọfọma nwe eziokwu Chineke afọ ka m nwanne m onye rotu ise ndere ha gasị apụta njụ ha bịa gwa m so m ha afa ha sị m ha avụgo na ịgbagoro ha afa enugoro ha ọrụ nka you don't even recognize it mana even before mgbo ị na-apụta na fashion adịbefu influential social media ana m abịa mmaghị ụmama ọfụma mbịa mmụọ na-ekele m na-akashi m obi na njisikwa ike n'otu nsi akwụdoro ya ka o ruziri kịta zina ifilizie na ihe agbazi onwe gị isi n'ọhịa na-abụrụ m ya nwe ihe i mere wutere m and ihe m kwe na-akpọgụ n'ihe emebigo o wutere m na mmụọ na onwe m mkpọrọgụ na ihe nle mkpọrọ na fon kọmentị kwa na ya inbox sị na ihe akpọ m ịkpọghachiri m up to now udodi ihe akpọghachi m ịkpọghachi m sọsọ the only time ịzara my call ọfụma since 2021 bụ mgbe ị nwere problem with DJ Park and Ezeobi mgbe gị na ha na-agba wọ agatanarịcha ọsọsọ mgbe aka ịzara kọlụ m mkpọ ọgụsọ withdraw na DCC shi otu ame ọ dịghị mma mmadụ imejisi ihe mebie ya ọ dịghị mma mmadụ ọ dị olita nke ịzara m kọl normal mana na ọmụ akpọrọ nke azi na-akpọzi gị since then ahụ info call me the worst part of the private line is no your private line na cause of ndị ụmụ ọrụ na-aza ya mkpọ ebizie ipike kọtụ ya ị mara ihe m na-akpọrọ anyị nụgo ngego before anyị ka ị nọ na-agụ na-egbu m ka onwe ihe mere gị na-ewute gị ihe ị mere m o wutere m rinne o tegwu iji na-eme this kind of thing mmadụ chefuru ọkọfuru odoro udu mmiri wee ajọ ihe mmadụ sọpozuru onye na-aga n'ihu ya cheta azụ onye ọrụ na-aga n'ihu ya chetakwa azụ na ọkwa na-azụ ka o shiri gaba n'ihu enwe ndị nọ n'azụ wute iwu mgbe ahụ enwu nothing like ụmụ Sabali abịa na yoshira na-enwe onye a na-afụ ọ bụ anyị nwa na anọ mgbe a na-emesara ka m shi mgbe ụfọdụ m shi Port Harcourt bịa mgbe ụfọdụ m shi Asaba bịa mgbe ụfọdụ m shi ma steeti Imo steeti drive bịa gbaa moto bịa o ruzie kịta azina m na-akpọzi gị na-emeziri m mana ị na-aza kọlụ ndị ọzọ ị na-epostikwa ihe ị na-akọmentịkwa ị na-emekwa so many things na social media wadro asị m ka gwa ọkụ si dịrị m enwekwa ihe ọzọ m bụ n'obi na iwe were m na agụ ịkpara wutere m ya ga nyesị ka m kwuo maka m buru ya n'obi ọ gara anya m si ka m kwupụta ya ama m ka isi na-enecha vidiyo niile anyị kere biko kabarụ subscribe wọla anyị ka bụkwa na share the video ka ndị ọzọ soro gị na-amụtakwana ihe ị na-amụta na channel anyị maka na channel anyị is all about give out information imekwana nke Igbo mụta ihe maka na ọ dịrị izi ndị Igbo anyị na-anazi n'iyi kịta na-esu ime na mmiri ha na-esu ime this too much adịzi too much mana ya na-ekwu eziokwu ka o si na dị a sị na afọ ekwuro onye nwagburu okenye mana ekwure anụrụ onye nwagbuo nwata aya na-ekwu onye ọbụla na-agerozi na dịbalịa mana mmiri enwero na enyi ya nwoke unu kabarụ je setụlụ dododo kaba na-arụ je setụlụ ka dị anụzikwa n'okwu ezikwu unu na-esekwu okwu na-esesekwa anya na be unu dozienu unu nwa nwa bupụta okwu ya ezi m kachala ịtara ịpịa ka onye ọbụla arụ dị mkpa na-abụ na-akụ iri kpọọ ga-akpọrọ m kpọọ ga-akpọrọ m pikiro na-akọta ụta
ka ọ dị na mgbe ọzọ biko.